King of come out to organize. Yeah, why? Give a mind I can go to. Now, if I can have it. Call but I wow. Ha! The king of what come on? Oh, you're a trap for Altia. Oh, you didn't know. Obey him, Masteria, because you say, you had him. I'll get him. I have one. I had it. I'm not to Thomas. I got the man. I got the man. Organize it. Nailen come pass no say you. Yabon come to Jessica Jebru. Upon a mother Brugo Yabon. Hey! No, you're Buzia. No, Mamma. Hey! How am I going to walk in it? How am I going to walk in it? Oh, yes, I got there, Bogawa. Also, Kogawa Nania. How many more I go? I go. If I take a nice, I shake and get it. But I can now, or I shake and get it. If I take a canoe, I'll probably let you go back. Never to go my canoe. Yes, go one. How am I going to walk in? 1, 9. Aquadori and Nico, you got all up. In the end, the book. Thank you. I give you a happy and job. Hey! Happy and do for no. I cannot. I got Hey! I'm not there. I'm not there. DJ. No, they won't. DJ. No, they won't. I say, I get back. Oh no, I didn't care what in the hours. I want an hour. Agenda Sana, how one number we are. Come on, I don't know, but I, Mr. Rajayana, Amia. You're going on the man when you make a man, I get a George. I want to If I was to tell you, I know what I mean. Canada, Gonia, go oh, yeah, no. You know, walk on, no, I'm one at the Hey, Arcade. Get a go. And you were. I must get out of you. Umuna, Biko. Him to talk on the Una need you, and I may you have one. The cheap, one of the human, one of the tuna and nature. Macayan could die. I'm not naked. You go and now I'm the mud now. And it's ruined, and I wouldn't the mud. What is it? It's not. Ona need to be. You two won't get it. Maki, I'm a motor over the head. Leave on the head of twine again. Also, Maki, go and Wuziri. Go to the road. What has been? Oh, Maki, go and go to the road. Call Nibble Mania here in the way back. It's a Dukaki is a good to. Oh, but I'm Gary. He more give quiet in the mother around with one. Oh, can we go more? Cabia, Buendo Mother, Tomando Mother. You are Magarano. Look at one, yes. It won't, yes. Look at I said, Messiano, come on, you need that one. Coach, you wouldn't. And I could say, and so good, no, but I can. Well, more by an hour, some Korean Kumaka. Akede. In a good no cookie, my name of Budania. Quiet. We can't get there. Akede. Chakwanya. Nakoye bikara kwenye nwa. Yari ko ya buri. Chakwanya. Akede. Maki se poku. Maki se I'll get him. Oh no. Dikeh, Akelamun. No. Oh no, Dikeh. Oba try him.
Kita kung gasi na reba na ngom maya atas oji. Otise ko na mo gene me no boda. Onle anya ni ntoro ba na nwosi ko gogo. Ono ndi che asi asokota eze anya. Ebu nkata go yoku. Ono ndi che ya belewu aya ta go ya. Asma ya dale ya oba dra ma. Ono na ndi che. Ezigbo ti iwe na-ewu ụmụ okorobịa nọ n'obodo a. Ọ bụrụ na unu lee anya ka eme igwe obodo a nwụsịrị ọtụtụ ihe ọjọọ dị iche iche na-eme n'obodo a. Ya mere anyị nwere nzukọ were kpebie na site tata gawa anyị ga na-eche nche n'obodo a iji kwụsị ihe ọjọọ dị iche iche na-eke na-eme n'obodo a. Ọ bụrụ na anyị malite ya bụ nche, ọ bụ nwoke, ọ bụ nwaanyị, ọ bụ mmụọ ka aka ya dị n'ihe na-eme n'obodo a, anyị nwude ya nwude, anyị ga-eji mma were gbupụ isi. Ndị ntorobịa wetuo n'obi, wetuo n'obi. Unu lee anya ihe anyị na ebe a, anyị agaghị ekpere nwa ọkwa obodo a butere anyị ebe a. Dịka unu kwuru, enweghị mmanya aṅụga nkwenye ọja anyị taka, kama anyị nọ n'ime nsogbu, nọ n'ime iru ụjụ. Otu ndị ụmụ okorobịa anyị na ndị na-etodochi anwụ ha onowu wee kpọka anyị ka anyị hazie onwe anyị mara otu anyị si achụ ihe na-achụ anyị. Enweghị mmanya aṅụga, enweghị ọja anyị taga, kama onye abịa bịa ga-asọrọ mmadụ ọchị. Otukwana n'obi, ọkwa n'elu ya ka anyị nọ. Ụmụ ntorobịa m, unu dike, unu ndị eji aga mba. Ọ bụ na uwe ndị anyị ga-echeta anyị pụọ na mba anyị na-aba mba. Obodo ọbụla na-enwe ndị ntorobịa ha enwe n'ezigbo nsogbu. Unu mere ugbu a gosiri m na agha ga-eri anyị n'ala dịka onye iche ibe m. Mgbe unu na-abịa, unu nọ gara ntị, ewezighị iwe na-ewu unu gara ma anụ ihe anyị na-ekwu gbasara ọdịmma ala. Mana otu ọbụla o siri dere, biko na ụmụ m mịghachi na mmụọ n'ọgbọ, bịachi na mmụọ n'ọgbọ, biko unu emekwala ihe ala a ga-eji ahụ. Hapụnụ otu unu bịara taa agwa anyị ya, tiri ụra nke anyị na-ehi ọ ga-eme ugbu a ka anyị mara ihe anyị ga-eme. Anyị mechaa nzukọ a, anyị ga-akpọ ụlọ ndị ntorobịa anyị na-ezukọ ka anyị marụta isi mara otu mmiri si ba n'opi ụgbọgụra. Anyị ga-achọpụtara iri a ebe ọnwụ na mgbe igwe dị mmadụ na-anwụ ọnwụ n'otu mmụọ n'owu ka ha jiri nsọpụrụ dị ha na-egbusi ndị mmadụ. Anyị ga-achọpụta ya na nwanne biko hụ na anaghị ọnọwu kwuru n'obi gwa gawa na emecha ọnụ ga-anụ ozi ya. Alụ ndị ichie kwụ na ahụ na agwa abala n'akịrịka. Ịdị na ihe anyị ga-eme, ụdị ihe anyị ga-eme ka anyị were nwee ike otu nchi n'obodo a, ị ga-ahụ na ọgwụgwọ ụtọ aka ya. Ọ bụrụ na ile oke a na-enye ya so malite, a na-ayọ ha na-etu achọ mkparị Arize Chukwu, ndị ahụ ndị anyị na-asụ malite iche nche n'obodo a gbara dị mkpa. Mana ụbọchị taa ha nọzighị, ha hapụ ihe gbasara ncha. Ihe m chọrọ ịgwa gị n'abalị a, ị hụrụ nchecha nke abalị a taa, mma kwụsị iche nche were mara ihe m ga-eji ndụ mbe. Ọ ya kasị ka ngwa gị n'abalị a. Agaraga mgbe ị na-ekwu okwu akpụ m enwe ihe na-ekwu dị mma bara uru ndị agada na ihe na-ekwu mgbe niile kwa nwoke bara uru. Ị ga-ahapụ ọrụ ya na-arụ mekwa na gị okwu m na-ekwu ọ bara uru na nwoke bara uru. Aga m ahapụ ọrụ a were jee siti wee chọọ ihe mmemme onwe m, maka na ọ bụghị ihe a mmeghe na ka m ga-eme wee baa uru were lụọ nwaanyị ma ụmụ mma ma ihe mmemme onwe ka njike na gị siti na-aga ịga ka ị na-achị gị eme na siti. Ọrụ na m ga siti ọrụ ịmụ ọrụ aka mụọ
ọrụ ịzụ ahịa nzọ majikene agarịga ime iwe onye nwoke oke ma nwa maazị Okeke John ama ka ebe ọ gara siti kemgbe ọ gara siti fana ya lee nwa maazị John nke bi na azụ Amaike kemgbe ọ gara siti ọ were hụna ya kemgbe ahụ ka njike na ego ọzọ wọta ifuru m na nke hụta ifuru m ma obodo omike apụ obodo a chere ka ngwa amanụ na obodo akpata ego chere ka ngwa gị ị hụrụ akara aka ọ dị iche iche mụ onwe m ekwenyere m na m gaa ya bụ siti mma akpata ego bee were ya mepee obodo a iji nọ na obodo a were na-eche nche nọrọ mana nke ahụ gbasara ọ ga-eme gị n'anya pam na m ga-ede wee kpata ego aka gị na siti na amajikene ka m gwakwa gị again otu ifuru mụnwa awemike apụ obodo a wee pụọ gachi ebe ahụ gasa siti ga ya bịago iche m n'obodo a hapụ nkecha na-amaghị aka n'ihu were aja na-ekpo gị chema ka nwatakịrị ego anyị na-akwa gị na-akwụ ego gwa ndị be gị nwoke bịa site tata gawa mụ na ọzọ n'oge dị ka nke a mbepụ mmadụ isi thank you abụrụ ọsịsọ daala nna ya awụrụ njakwụda awụrụ m onye pịọpịọ ị hụrụ pịọpịọ ka ewu jakwụda ọ na-ewu ya ahụ mmemme ka nne ejiri m nne ọnwụ na-ewu ya ka nwa na nna ahụ ya ehicha m ọfụma kpọọ akpa mgbọ onye na-amalụ wezi kapọtụ m onye nwere kapọtụ m nsọ ọla ka na bọọdụ ka mbanye na n'ebe a awụ ya a na-ekwu ihe dị mkpa gị na-ekwu ihe na-enwe echi oriakụ bịa asị ha na-eji eme ihe n'ala ọ maka agụ ngogbula ahụ dị mma ọ maka ọdịmma ezinụlọ ekwu maja ihu nzukọ ya ị ga-emere m ebere gịnị mere ụmụ ntorobịa ihu mma ha jiri bịa ebe a mege mitin mege nzukọ ndị ichie ọfụrụ ntakịrị ha bụ ọsọ ha nọ na-agwa ya esi kama igwe nwụrụ na ndị mmadụ na-anwụ otu ọbụla a na-ezu ohi a na-eme nka a na-eme nke ọzọ nke ọkwa n'eziokwu onye ka m bidọtasị ka mkpụ ụmụ m maka a sị onye ajọ uwe egwu na-agba ọnwụ ụmụnne ya ka ihe na-eme sị ka m gwa nwa m akịrịka ya na akpa mbọ ọgịnị sinsi m iji ọmụọ m dịka nwa ya onugbu ụbọchị batara asị na eje na akpa mepụ ego emego kwe malisha adịghị mma nna anyị hapụ ya mekwu onye na-ekwu ọ na-abịa n'ogbe ka nna ya ihe m na-agwa gị iwu ana m adụ gị ọdụ ka ị nwee ike hapụ ịdaba n'ọnwa gị si na-ekwu okwu izu ohi ọ nwere mgbe m gwara isi zuru ohi
izugoro ehi n'ụlọ m nga enwe m ike hapụ beti nke a na-ekwu okwu ya agwụgwọ na izu ohi enwe m ike kpuchie gị nke a dị iche mana ị nwere ike pụọ zuo na ha n'iro ha gbuo gị gị nwụrụ unu gee ntị ama n'iwu onye ọbụla zuru ohi onye ọbụla mere ihe ọjọọ ndị achọpụtara n'aka na igbu mmadụ a ga-eji mma kwobi onye ọwụ isi ọ dị mma ihe ka itiri n'obodo a ugbu a maka na asị na agbawa ntị ma ọnụ gị mgbe a ga-egbu isi egburu ya na ha ị mana nke na-ewute m ụkpaka dị mkpa nwoke onye tụsịrị ọ na-adụ nwanne ya ọdụ ụkpaka enweghị ike anọdụ ọdụ n'ụlọ otu aka ọ ga na-agharị piom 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 ana m ekwukwe na onye ka ọchakọmaka ihe ọ na-agagharị n'obodo o buru katapọtụ ọ na-agbagharị ọhụụ nke ọgba kemgbe ọ gbagharị ya onwe ebe echi o burula ozu oke bulata n'onye ọ gbagbute o nwere ike gbagbute were ebigo enyi nwaanyị nna gị na-ahụ ụzọ kọwa ihe ọjọọ nsogbu anọ mechie ọnụ tupu ma mewere aka machie ebe ọnụ ahụ ọ ihe ọjọọ ọlụgboto ochi ahụ ihe ọjọọ ka nnukwu ọnụ gị ọzọ ịmana ịnọ m n'aka ọjọọ ngwa nuklie gaa na ga-ejikere anyị ga-aga ọnụ ka anyị ga-abụta akpụ ọya papa ana m eje asị na-eje gị Nduka chere ọ na-eme onye kpata ego isi mebie na m nwere nsogbu bịakwute gị oriọghe asụ onye iche ibe m gị mere m ihe ka ị jiri chọzie ka ị bukọta ala ana bụ ana m eresịrị gị o nwere ego inyetụrụ ya maka anyị enye ego ana ngwanụ onye gọtụgara aka onwe ala jụọ ya o resịrị m ala ka ọ gbaziri m ego mere n'ugwu na mgbe adị ije ọha akwụ ọka ilepatara anya nekwana anya ahụ ma akụ niile ma ụkwụ nkwụ niile na ga na-eri n'ihe wee ruo mgbe ije kwụsịghara amara m onye ewu omenala sị na onye gbaziri mmadụ ị ga-ebu ụzọ were chaa ihe dị n'ọrụ gị hapụziere onye ibiri ego atọbila aka n'akwụkwọ wee nye achọtụrụ ihu n'aka hapụ ha bịa were n'ala ka m bịa were ala lenu apụla m ka mgbanye isi ka mgbanye isi hapụ ya na-ekwu saki ọtụ nwu ya a na-ekwu nwoke m ahụ na na ngwa ọ na-abụla akpụ m ịgbachi nkịtị
Papa. Papa. Por me va sin nada. Auntie. Papa. Dikeh, agasi. Onya shirike o. Papa ni alaba ni mo yedo. Ya wo yi na mo ye ha. Ya wo yi na. Ori aku. Elebo ori aku no. Papa ori. Agba ngo na ama me bo no. Papa e ba go yi na me ye ha. Ba ni me de ku onwe o. Na papa puwe de tara komanya o. Ama kan. O iya ko golo mo ka mo ko. Ria. Diwan. Ayana Brahman. Oh Chinyan. Oh Pachiwa. Aya gana ga ejuchi de aya gana ga ejuchi Chineke. Gini why? Aya ga je hemren. Diwan. Abambu. Ibu gono anya man. Kasu ba ni obi. Nna. Oh, to sit up karamma. Asna gini ne. Hey. Ndi che non. Ya ye wezi oku. Hey. Hey. Apotam se ne ao. Oh. Goye bugo. Chidema. Akwai gaga horo popo da papa na nebia na chere na nage. Okay. Kapanota. Ndi no la gina ni kange. We're in Kidisa. Na kwa ni meji mali kwa. Au kwa ni meji mali. La musibu. Kola au kola we musibu. Ega ericha ga biju ni re ni. Ita ni ke jima bionwo. Kena ni bang kitchen za utren ni kamri no. Azba guruji. Ichi mo nge nwo. Ani ke le no tutempo. Ichi mo nge nwo.
So ime pro na to gezima gị nwo. Muri meri na ngwa na maka agụrụ. Ine no onwe ihe. Drop on him. Obena n'isi ka o si abịa. Abandeo. Ogene na-adakwa, ọ bụ nke ndewu. Papa Chidimma. Chidimma mere gị gịnị? No ka duba na zia ne mundi kamdo. Ochi ne mundi. Ochi ne. Agora no ngana ago. Pa mechie ọnụ. Baba e kwezi ne mundi no la okon mo poro is no la kwan. Me no kwan o mana gị nọchi gị. Me o mana gị nọchi gị. Ọ bụ ife ị na-ede ka m wee nwee ike nwụrụ. Ibiri ya ka ọ dị. Unu egbuo na m. Gị chọkwa ka mgbe oke ije gbacha bọọlụ na n'ihe na agba. Igba ebe. Ịchọ ka da nwaanyị wee nye nri ka irie. Ejima m go. Ejima ike ọwụ. Ejima da gwọkwa na nwunye gị. Chekwa m abịa. Afọ na afọ na-eyi gbaba. O nwere ka o si eme gị n'alụ. Ịma na ọ pụtara n'ọfụ. Ama m ka o si adị. Ịgbuo na pọn. Yiwu ọkwa ndị a. Iji gba abụ. Ọgwọna. Chekwa iwe maka n'anya ma ọwa gị ntị. Ọgwọna agụghị. Ọgwọna ọgụbagoghị. Ito n'ikolobịa. Aka ka dị iwe ewe. Papa. Nwoke na-adọrọ aka na ntị. Ebiri gbapụ n'isi. Papara. Ada. Ama m na abata na ama m na nwampi ya etiro gị ife. Ọkwa o merọ gị pim. Nke ị na-ebechakwa n'pọpa ọkwa ife isi. Njini ka ewetara m n'ime erie na agụụ jikwere m. Chewụta ị na-eme ife a na onwe ịpụta ebe ọ dịka o nwere isi m ga-eri. Masị sọ na ebe m sitere aka. Ofu ụbọchị nyata ebi ya aka n'alụ. Mmadụ emeje. Papa, alụ ọdịkwa mụnwa bụ uri ite nri idobere na kichin cheedochi ọmụka ị na-akụchala aka ite nri ọka isi sali idebe je mburu ya ọ bụ na alụ adọrọ gwa na nrekọzi onye mmeghe emenye m n'ime eri ọsọ mụnwa bụ uri ite nri. Papa chere yo kwala na ọnwa mmefu ga gara aga nri ahụ. Onye nwa mmefu chere afọ m n'isi anụ nwee kwụwasịrị isi anụ nwee kwụwacha ka high tension chekeke bụ ọbara m ka ị kpọrọ na nwa mmefu chekwa ewu ma agwa gị na ọ bụ ọwụda ejima ọ bụrụ nwa mmefu n'ọgba oyi no wonder egbulu m nye ajụlụ m ụmụ ọmị unu na ọgbọ ka esi mụta unu iyiri m nne ga-eyi ebe nke kpọrọ nwa mmefu uji ọkpa na-ebigharị o nwere nke yiri m nye m n'ime eri anya sị nwa mmefu abụkọrọ nwa mmefu esi gịnị agwụla m onwe m n'afọ ya bụ m ga-esicha nri nwa oke ahụ adaburu ya onye bụ nwa oke Ukpaka. Ukpaka. Mgbaje je ma ife ihe chọrọ m ife mechi nọ na amụrụ m ife ihe na-akọ. Ukpaka, isi ka ị bịa be m. Udo dịkwa. Mgbe na-ekwuo, nwesị na onye unu na-agbakọ ya ebido n'okwuo. Maka na ya na-eji ebibi achụ ewu ojii tupu uche na-eji. Maka na mma a na-egbu na mmiri na-egbu n'eze ụkwụ. Ọ mebịa na n'ụkwụ nụnụ. Maka na nke si na ezigbo afọ ya nwa ekel n'ọkwụ ndị iro na-asịkpọrọ ya nke. Nkịta wee kpọọ okwu ezi ka ọ gọrọ ụmụnna ya ego ibi na ibi adara ya. Na-ekweghị ya ebe ịda ada ka ị na-akpụ n'ikwu enu na be m nọkwala ọfụma biko. Wee si dododo. Na nna m nụkwara nwaanyị abụọ. Ikizi mụtara m o doro ya anya. Mana ọ bụ ebe ntozu gbabiri nwa. Nna m ukwu gbabiri nwa betu ụkwụ na ngadoro aka efuru ichi ya akịrịka nchukwube. Wee si do n'ọkwọ ngụ enyere m aka na ọkụzikwa ndụ nka nna azụ. Okwu gị dị mma ebe ị lọtelu m sinsi mụ na nna gị nọsịrị ọnwụ wee nala nya ewetelu m agụ nwoke anyị na-ekwu anyị na-eme ka mkpochie ya ụlọ ka ị bịa m nso ka m gwa gị ife a na-eme maka okpokolo isi gị a nke ị kpọrọ akpa mgbọrọ akpa ntu ama ya afọ na akpị ya na-amachagharị ozuru ebe a obi a ga-ekwu onye mma nne gị nwụrụ o wetelu m a na-ekwu na nne gị nwụrụ nna gị gbabiri wee nwụọ ezigbo enyi m nwoke na-emekwe nta kpụta gị maka afọ iwepụolu ndụ gị anya dịrọ ọkwụpụrụ nwunye dị mmaị na nwatakịrị ya na ụmụ ojii na-acha ka ndịda a na-akpa akpa mbọ na-epiogharị nwatakịrị ya ete igbu ya mana ije ga amaka ịbịala nke ọma m ga-etigo mmọnwụ nchicha gị ya ka edokwanụ ka ibe adị nwoke kwuru oju ụkwụ na abụ wee kwụrụ
ofu ụkwụ ka iji wee nọ mgbe ị na-abịa bụrụ na ofu ụkwụ nọ n'ala nke ọzọ akara wee elu ala mana ọ yacha elu ala o nwebe ya akpọ ga-eje n'obodo anyị mechikwe n'ọnụ ndị mmadụ ife na-eme n'obodo a nwa ị ga-eluo n'imepuo ife niile ife ahụ ịfụrụ ịchọrọ ọdịsị n'obodo ya na-afụ ndị mpụ ndị agwụrụ ndị arụrụ ala ọdị n'obodo a mma edu gị zọpụ njem ka ị wee nwee ike ka echie gị maka esigobekere ka ị enu ka nwoke efe enye kposi ikuku wee jebe ọ yara abịa ka isi a wee nwee ike akịrịka chekwe n'ume ya kwuchi akpụmokwu n'ọnụ ife na-emeghị na ụmụazị ụbọchị anụnwụ na dị ekwu ka okenye wee kwụsị okwu ife ya emegwu izuụka na-abịanụ ọkwado echi izuụka na-abịa bụ echi bịa o nwebe m ga-eduga eje ka ije ka etie gị mmanwụ na mbịa ụbọchị eke ịma echi eke anyị bịa izuụka na-abịanụ bịa ka ndụlụ ịzọpụ njem na o nwere ife ya emeghị nọ nna anyị mụlị odogwu ọmaka ọ dịghị ka o nwere ife dịka ife wu ihe m meji n'aka wee bịa wee jebe ebe ahụ o nwere ife ihe eji mbịa jụ esi njụ odogwu agwa m odogwu ọ bụrụ na o nwere ife ọ ya ewe ya kwuo ka amala ife ahụ eme ihe kama na o nwere ife ọ ya ewe mụ nwa akịrịka ya eweta esogbu na onwe yi nya ndị echi na wọkụ hai m na-agwakwanụ gị okwu ịma na odogwu na-agba ime onye ngwụ edunye ka ajụcha ajụkwa na-ese ịmala ife gburu nne yi ịmala ife gburu nna yi ma ife ahụ egbukpu oyi iyi akịrịka ịkọjiere m okwu nekwu mba ebe bụrụ na be m ọ be m ka ihe ada ngwụrọ na obi aṅụrị ijukwu anyị nekwa obi ahụ pọrịna pọrịna nke dịkwasara nụ obi aṅụrị m na-enwezi aṅụrị ị na-alịkwasa ọ bụrụkwa na nke nwaanyị biko o nwefu mmiri ụmụazị siri mechie ọnụ na ife ahụ ekpu n'ọnụ ndị ụmụazị ifu nke ndị okenye abịa nke enye bịa gị n'ọba ife ife mụ na nwa ebe m na-agbagharị achọrọ m ife ka nlie ọnwụrọ nke mfụ etorokwana nka m ma abịa ebe emere m ọjị mmelu gị ọjị adakwana ngwụrọ na be m iche ịda ngwụrọ efu ịdaba ya azụkọ mgbe nna m gbadoro ụkwụ na-anwụ ime okwu ọ gwara m si nke mkpụrụ akịrịka njidesi ya ike ka mụ na na-esi dị ọnwụ na mụ na gị dị o na anwa o nwụrụ ya akpa gị aka ifuru obodo a niile ndị gwa nwunye ọdị ngwa nne ụmụazị asịrị n'ụlọ bụrụkana nka ndị ejikwana m agụ ọ bụrụ na akpịcha m abịa lapụ okwu ịkpụ n'ọnụ na onye agụ na-agụ eche ebe ihe ebi na ọ bụrụ na be m abịa na mkpali ebe ife mụ na nwa nwaanyị ọ na-adị ya dịba mgbe lu echi ka jebe ọdụ mma ị na-achọ na ihe eri alụ dọrọ nenie agụ na-agụ eche ebe ihe eli ebe ka nwaanyị tiri isi ọkwanye ihe enwe onye anyị na-ahụ n'isi ebe a gasị mana nkwere ka a ga-eme echi aka nwere anya anyị ga-ahụ obodo okwu ofu mmadụ ị na-asị ka wuru anya ama ma ọwụ na atị akpọbịbịa nweta ị ga-anọ ebe a na atị gee ntị nọ ebe a mana ewichi ka elu nọ ebe a egwu gịnụ ọbịa n'ọpụta ịnụ mgbe dị n'akwụkwọ nsọ Pọl sịrị ị na-aṅụ nkwụ na ite nkwụ ya akọdoghị eso na m mma gba akawa ewe onye ahụ ọma ịkpakwa maka akpakwara ngụ ekpere m ọkwọ mma akwụkwọ ọka ụna ka ọgwụ bunaga m onye dị ibe ya nwaanyị buna mmọnwụ ozika na nkwụ ka a nene ndị mba anyị si ebe a sị ka anyị ga-ahụ na iwoke ndị nke ebe a akwa gị adịrị onye chefuru adịrị ya ekwu iri akwa ọ na-akọkwa n'ala ya akọta ụna ka ọgwụkwọ ọnụ nzukọ na anyị ọdịba ọdịba bụ ahụ ya ya ebe ọ ga-ekwukwe
Ukpaka. Ibo na mbe je na mba. Onye ukwu ka ibo. Odogwu. Ibo na mbe je na mba. Ana manu. Kube. Ha! Okirikiri ka na kpukpo sadi ari elu. Okirikiri ka na kpukpo sadi ari elu. Abụregbu mgbe onwe ya. Achọghị ọkụkụ nwada ije ọkụkụ bụ nwe nwe ọsọ. Na-ekwu ana m anya. Iya. Kube. Eze nwaanyị obi na mmiri. Ọnọkwa. Ekelekwa ngụ ke n'ihe na-ejere ozi eze nwaanyị obi na mmiri. Ndewo. Eze nwaanyị obi na mmiri ekene ngụ ke n'ihe na-ejere ozi. Maka na nkiri ka a na-ekiri odido n'odido ejiri onye ozu. Maka na pete nwa bebe ka sanye obi n'ogiri ji abịa kacha ntị bụrụ ogiri ji abịa ọnwụ wee gbuchie ya ezi. Maka na ebe bere ugobere nke si n'ibe ya ebe ka o sobe na-enye tiwuo ye. A sị na nwanne ụlọ n'ụzọ egbe egwu ihe na-etiri ya egwu na nnọpịa. Na nwanne nụrụ iji abụ tie chi abịa were ihe. Mana mgbe chi bụ iwe tie, o mere enyi na-abụ anya mazikwa n'ihe o kwuru. Na-ekwe n'anya mgbe ọnwụ ya egbu nwa nkụta ndị ebe anyị ọla anụkwu isi nsị. Eze nwaanyị ndewo. Eze nwaanyị obi na mmiri ekene ngụ ndewo. Ndewo. No. Ndewo. Kedu ka maazị Akịrịka? Ichi Akịrịka. Akịrịka nwụ ji wee gbuo odogwu. Kedu ka nwụ si wee hapụ ndị bekee nọ n'obodo ahụ na-akpagharị wee jee jide odogwu wee gbuo nnu? Maka na ọnwa gburu nwa ndịrị na ọgadu ka ibe ya. Maka na ọnwa gburu nwatakịrị akwụkwọ na ọya akwụkwọ mecha wụrụ onye nkụzi. Ukpaka. Kedu ka isi na-emezi ụmụ ihe? Gịnị mere? Mụ na ichie Akịrịka kpachara alụ dịka nta ya esi wee rie ebe a. Ka njekpo ya na be n'ụtụtụ. Ụmụ ya na-akụrịpụ mkpa akwa. Ndị bụ awogonu a sị na ichie Akịrịka ahapụgo n'osogo ndị nna nna afa n'abaghị Chineke. Arụ eme. Odogwu. Ịnọkwa ya. Arụ eme. Okay. Nsogbu adịrọ. Ife mego na-emego. Ka anyị dibe. Mana ka efe iji bịa. Okwu mara mma. Onye une na-agba ọkụ a na-achụ oke. Achọrọ nke n'elu m ekpiri. Ka ekụchara m ekpiri n'elu m mmalụ ihe gburu nna m gburu nne m. Ihe anyị mekata gbuo m. Odogwu ike. Abụghị bụ na mba eje na mba. Ikwuo ya. Ome. Ha! Ịnịgo n'ife anya bụ nwa gị nwoke kwu. Asị? Nwaanyị nke abụọ nne ya lụrụ. Bụrụ nne ya. Gbuo nne ya. Ama m na ị nụrụ ya ọfụma. E mere odogwu adị atọ asị. Tupu ihe eme, ọ marago. Tupu ụkwasị n'elu daa, ọ marago. Mana nsogbu adịrọ. Aga m otu esi eme ya.
ọ bụla ịchọ ka o mere gị. Ọfọ. Unu egbu na nwaanyị egbu. Mana debe ni ọdụ ndụ ọnwụ ka mma. Meni ka nwere anya efu ntị ya. Meni ka ọ gbara aka si n'obodo a pụọ. Ifikono bụ nwa nwoke oji a na-akpa akpa mgbọ. Gọọ na ya nwunye. Ndị isi ha na-apịa apịa. Ọ na-achụpụkwana n'obodo a doo. Maka na ochopịa n'obodo nwere ka hapụzi ọgha ọba ọbịa n'ịwa m anya. Ka ọ na-eghe ihe ọ na ngwara ọ na-eme nsị aso isi n'ọkụ osoyi nsị a ka ọ na-eyi ọkụ nsị a ga-ezu ga-esuo ya na ihe ka ọ na obi aṅụrị ihe ọnụ mgbe a na-egbu ya egbu ọ na-enwere aṅụrị ọ na-anwa ọ na-enwere aṅụrị ka ọ na ihe echefu mgbe ọ na-ege echefu ihe donu ka ọ bụsịrị ibe na ise Maazị Ukpaka, kwa ịlara na be gị n'abalị ihe dị ka elekere 20 pụta n'etiti ọgbọ ịfụọ ya ojebe ihe ọ bụla niile ikwu n'ime ọfa ọ ga-emezu ihe a gbara mmegba na m iyi mere mmegba na rụọ ka isu ekwu rụọ ọrụ dịka ndị isu okwu ya na-ewere ihe na-agba ọgba nke na-ekwu ya n'ahụ n'aka ọdụ mma mma abịa ka nnaba ọdụ ụbọchị onye ohi ya akpa nne ụna m na-akịrị ndewo Ukpaka mama. Ha! Okosoko. Na esi ke bata. Oh no. Nde siti kwan. Ani na osolo no. Na panu mo. Si bo okwo mbo na agbasi ike. Ko ya do na ayo ayo ntikun. Oyego. Ya bịa ụlọ ka ndozi na-akwa na anyị nwanụ nkwụ ọdụ mma ngwanụ obodo ilo adịghị mma na bịa ka ngawa siti ga gbaa mbọ kpata ego bịa dozie obodo anyị okwu ma a sịkwa na onye bụrụ mmadụ n'anya na-enye ya advice maka na ebe ọ na-adụ onye nwere nne ọdụ ka onye nwere nne ụmụnna m na-ewute m anụgo m ihe kwuru n'isi gburu m beside na nwa ndo no bodo aya mama na na abo onye ya win beside ndewo
music mana na Dikeh maru ken ke music mana na Dikeh maru maka onye nta abụọ n'obi na ta abụọ manya atakata mo ba nwanne n'obi na tacha nke ye bụ bo manya atala m ose ebe nwanne n'obi ọtakwa nke ye buze n'anya nwe je wele mma ka ndị egbo nwanne n'obi nwanne mere mo mmede obi nwanne ahụ n'ọsọ ya je na nwere ụdọ ka nkwuwe nwanne n'obi nwanne mere mo obi nwanne ahụ mmetụpụ obi nwanne ahụ kedu nnarịa ọnwụ nna m na-enwe m iwe ma na-arịa ndị mmadụ ndị nke mere n'abalị ụnyaahụ gara aga medikwa nke mere taa onye kpe n'ome mba akwa nyaa ka mmadụ siri na Ukpaka maka na ijere ọrụ ijere siti Ukpaka ị kwesịrị ya bụ vileji agbagota siti ị na-agbazi m na siti na ọdụ ahụ odo mma okoso ifuru okoso ị na-agba nne na siti m ha na vileji mana ahụ odo mma kọmọ nye m ego ka ntị itu n'ọnụ wee goro nkwụ nwụọ ọpụ na m metaga gba na nna m nwụrụ okoso mike gba okoso na nna m nwụrụ okoso gị si m bịaba na ya ka nkụchara ọkpa nwa ntọ na atọ maka na ị na ọrụ iwu ọ dị mma okoso ụkwụ iji ọbata vileji a ụkwụ iji ọbata obodo ama ekwe a ihe eji emechi esi ndị ahụ ọmụnwa na-agba onye ka a na-ekwuzi nke mere nta nwanne ji alụmanya kpọọ m mbesa ndị vileji a mbesa ndị vileji a ọrụ onye vileji a ka ịhụ maka na ị nọ siti kpọọ m mbesa nne dị nke menye site ma na-edi nketa ọ dị mma mmedizi obi juo na m ọ kwa n'otu dike nwe odogwu ala nwe dịka aka bishop onye bụkwara na akwụte olu nchi na nchegharị arị enu ekwuo na m sị na monke si n'ezigbo afọ ya nwe eke nọ nọ ndị ilo na-asị kpọbara ya monke maka na nwa oge egbe bụ na-ebe akpa ihe ọ na-ebe akpa nọrọ ka ihe ji ha ya n'ọkụ ụmụ ụwa n'onye na ojebego onye isi lakacha ụdara ịzụta ya n'ụkwụta echikwa bịa zọrọ ọzọ laka maka na nwata nne ejebela ahịa olokwute ti n'ime ahịa ọ nne ka ọ ya data ọ dị mma okoso m setụrụ ọka esiwu esetụrụ m nke onye kpọrọ m mbesadị okosoko amụnwa badike ba m ụbọchị ọgụ ka achọba dike n'ọnụnụ zọgba ihe na-ediri ya egwu na nnọbịa amụnwa ije mmegbu ha egbu ọ dịkwa nka nkọ obi anyere ma wee chefu mba nkwa ahụ ihe ọrụ ịjụ n'ihe enye m nya ka ya ngụdo na obodo a chefuo siti ihe ngụdo nkwụ onye zo na siti esi ya mba kama ihe ha nkwụ ka eke ndụ na nkwụ ndị obodo emecha na-asụ okosoko anata aka na nkwụ okosoko anata aka na nkwụ na-eje tụba nganga jebe ije ọma na mbịakwa ọzọkwa maka m ụnya jọrọ igwe maka na igwe m enwere bleki iji ụgbọ m mbesaid ihe ada mbesaid ihe ada mpọkọ onyo ka ihe ada mbesaid ọnụ mmiri na-agụghị ebe a ọ na-agụghị ebe a akwụdokwu n'obodo akpọghị akwụnye akwụkwọ iyawu mbesaid o ijeọma ka ọ dụọkụ ụbọchị onye ohi ya akpa nne ọfụkwa ndị ọfụrụ ọdụkwa nka ihe a ji hụ na aka m obi ka nje chọrọwazi okwu n'obodo ọdụkwa nka nje chọrọwazi okwu ọdụ mma dodo Maya m na-anwụ maya m na-anwụ dị mma onye ala ị ka akara eyi ibe àwọn àti bẹ́ẹ̀ ọ̀ṣọ́ mkpàrẹ́ dúdú. Fọ́tù rẹ̀.
Moi, force. Attends. Pas sur la force. Moi. Akupena mulo, kozo gero. Chukwu ebuka bia meza na besoro ogu. Onye kere n'igwe ko ihe nne dị aka. Ọkpọlọji ka nji. Uwe na ya obi godododo. Na ezinụlọ enyefe n'aka, ịkwana ka onye na-ahụ n'ọkụ. Ezinụlọ nna m na-echara anya nwụọ were enye m n'aka, ịkwana ka onye na-ahụ n'ọkụ. Do, mere m ife ọma. Do. Nekwe nwunye nna m. Nekwe. Meni yeko mkwoku wana aliwe nneku. Baka nwanne gị kwali. Ana dị nwanne m. Do chukwu okuka bịa ma do. Enu kwani ihe nneku. Ukpaka. Dan n'ogbe ka ta ni biribe. Do ka ọfọ sori bere. Isedogo mgba. Oh, ị chọrọ ịgwa m na iwu be nwanne gị kemgbe ụtụtụ. Ana dị nwanne m. Legodo ezi niile nwe nke ọ zara. Ma ihe ji shie ya n'abalị ka nọ n'okpo. Izu ka mma na nne eju. Agba mbọ. Mama. Nkọwa izu ka mma na nne eju. Izu ka mma na nne eju. Ị gara ehi ụra ugbu a. Ị chọrọ ịgwa m na ị gara ehi ụra ugbu a. Ụmụaka ibe gị agara ihe gaa chụtacha mmiri. Legodo ezi enwe ka zara aza. Lee ihe ji shie ihe n'abalị ka nọ n'ọgbọ egwu. Gị na-aga ehi ụra. Ọzụta na mma nọ n'ụlọ a. Ukpaka na-ebe ara aṅụ mmanya na-atọ ọchị. Gụmakwa ịnọ n'ụlọ a. Ịma na nwaanyị ikwesị na-asa ụlọ. Isi amụ na ebe a. Na Ukpaka na nwanne nwoke. Mụ ya zara unu. Ịbụrụ nne ya zu na ebe a. Akwụkwara m akwa ọzọ. Bịa ego n'ebe a. Enego m ụlọ ya kwụ na nne anya kwụ na okporo m eme. Ma chịkọta ọnụ. Mụ na-akpara ngwongwo nsi n'ụlọ a. Nupụrụ m. Sị gị mechie n'ebe ahụ. A na-ekwu ihe dị mma gị na-ekwu onye ga-achụpụ na onye na-aga achụpụ. Chekwa ka mgbada. Gaa were asụsụ ugbu a zara m. Zaa ebe a. Ịkwụ m agba nna ya na. Were zaa. Ịkwụkpa agwa m ọzọ. Ikwo ngwangwa. Asị gị gaa were zaa ka isi.
Natunono, Nebonko. You're clear than an uncle. Madam, Natunono, Nebonko. Mbamba. Madam Nebonko. Oh, one day I go to school, I'm not going to be a wonko. Swabble. You're a wonko. What is one? Muagi kega na labari. Muagi kega na labari. Irota ikega kiwa waseba kata. Mande mugi ka. Ika mwenye eja kwa mapambo. Ibu somanege. Aruza ikiseba kata omunage. Ikega irota omlage. Ile tamanya mo wa bambo na bare nula mu me ki ko na bare ga mo akon rusa amam lege tra ba gata mura ga wo ba ta yura ba be se ba gata yura ba ikaga yura ba kiti se ba ta ile tamanya na bare mo Abambo marama. Noboda. Wokama, dale kwenu no kafaya. Nono kama wa. Mchega mawa. Mande kakwano. Mawa kwa. Kile chama ya na bare mo. Ikenga, ikiteba gata omrage. Ibraba. Kiwa seba gata. Mande buge, kimana wo. Sogua ikanga. Ile tera pare mo. Irota. Nge ko sigi ni eta pomo apambo. Ireba. Kiwa wasaba. Kafeba. Mande bukita ke mana wo abambo chora mno so mafe abambo chara mno so mafe ikanga iworobi la bare mo abambo ima wasaba kata bebogi abambo chara mno so mafe imani weekenda na mage mpage bugi kenga Seba kata kapogi. Sim seba ba. Seba ba. Imaloni bunu weginisi imaloni bunu weginisi ikana mi maloni bunu weginisi imaloni bunu weginisi ikana Nwokorobịa na-enweghị ego ekwensu gburu ya wayo ekwensu gburu ya nwokorobịa na-enweghị aka ọrụ ekwensu gburu ya wayo Ebele emewela m ndị mmadụ wampete n'azụ alịla tụwola m ndị ilo m wampete n'azụ back to sender amụmụ dike loyi na-atụ ụsọ ọ na-abịarụ na mkpagbu onye nwere ọkpụkpa ka ọ ga-akpagbu loyi ọ bụrụ na nne gị na nna gị ofe Aki ma ikenga ana ma ba na mu ye ikenga na ba na bare mu na semu wakasege iwe
Mazi, Eurota, Namina Lopoga, Mabuda knows what Jebria. Imanikenga na lota. Odramu, Dimbasa, Kawakomi. Imadi Masa Bulemelu. Butomo, Bulemelu, Faramo. Makoro. Mebulu. Mdupakanoya, Burikenga, Bayukunala. Onye nke bụ nyere ntụ na gbajikọrọ ikwu. Ịgbajiri ukwu, ya na ala chọwa nkwụ. Kakịra cha nkwụ. Ebe ọhụụ na nna anyị nọ, ọ ya dị mma nna n'isi anyị. Ị na-eme ka nna anyị. Ndị isi eme ka nna anyị si eme, ịwa akwụ nwe lụta nna. N'obodo a na-eze nna anyị eze mgbe ọdụ ndụ. Nna eze ọkwara na gbum, ụmụ nnụnụ efere ọpịa. Ọzọ ojiji igwe na ọsọ na-eme, a na-eze ya eze. And you chọrọ nwa nni. Lenagi. Legodi ahụ gị. Ụmụaka ibe ga-atụtụrụ gị kwụọ gị gwogwo. Gị lọta ebe a na-asị ikpukpere onye nke atụọ ya n'ala bitukwa ihe ịrọ na-eme gị. Nwa Chukwu okwu ka abịa ọkwadogo mụrụ nwa. Kịrịgị mere kwuo okwu gbasara mgbọ dụka ọgụ bụrụ nwa agbụọ. Nwa Chukwu okwu ka abịa ma eze na-ekpesi ọgwụ buje tiwo n'afọ. O mere ihe ọjọọ weta iwu mma n'afọ. Tọkwara nwa nne. Dekwa chọrọ nwa nne. Ọ dịkwa akpa ngwongwo ya na. Ikwuchala eze arụrụ ala mba bịa ka m je gịrị bịa ṅụọ ara n'ikpukwu onwe gị narị ị ga-aga ebe ha kụcha gị ihe n'ikpukwu onwe gị narị nụ lena gị eze arụrụ ala hi nọ nnọọ na-edufu nwatakịrị Igbo na-adị ugbo nne m kiri ọchọ ọzọ iche ime mkpu na-egbu ndị enyi na-egbu na vileji ogbugbu di ya jekwechọrọ nwa nne o lena bịa rie rigbo onwe gị gị nwa gburu nna gị ị na-egbu ndị niile a na-egbu na vileji tụtụrụ ụmụazị na-atụtụkọ ofu ha nata aka na-egbu mmadụ ka enene ndị gburu egbu nwa gburu nna gị ha nata aka na-egbu mmadụ ka enene ndị gburu egbu nwunye di m bịa mara akwa ka mụ na gị kọwa ọnụ gaa mata akwa onye ọjọọ lena otu oge ihere eme bịa rie na igbo n'onwe n'ụlọ igbo onwe gị na-arị akpa mbọ kekwere ka ime na mụrụ kemgbe m na-agbọ gị okwe ma agụ na-agụ biko were ego agara ke mma chichi gaa zụtara m azụ onye ụwa hụrụ anya zụta nke onye ụwa hụrụ anya 200 ọ gbara isii 300 ka m wee chido fe nji eri ihe ihe Mama nna kwa gana agro na agombo kina asimu ngapda na kema tete sta azu wa uranya azu pa dishi oni anu ke we chite bi ke iri eri kamu to de greke meke gas da ke ure chi e o pe ki wi kiri he lanya asu ambro na ka ikira ta Kwadanya gua kan lapor. Hey, ama mnima wanya mwawo. Makara apa mbọ. Apa mbọ na agba nnụnụ gba ntị. Mmadụ ma agba. Nne. Utele mana achọ. Why? Gadem mana ahụ. Mene ya ga wure ni Chineke eme ebere ma ahụ gị nne achọ ka m na gị wure ni ya o ịchọ ka m na gị broi ị na-eche amanya sị ka m na gị broi ke gịnị kwa na-eji manya m lenọta ede lee gị nwaanyị bụ atụ n'isi lee gị ibu atụ n'isi lee ama m na ọwa ego lee ego eji m ego lee ya ya o isi n'isi nnọọ nnecha akwụgo dị ka mara ya asa nwa ọmalịcha ijego na chọrọ ijego wee napụta m kwa ya nwanne jiri okwu tapụ ya ka anyị pụọ ihe ọgwa m nwa ikolobịa ahụ nọ na-asị m
ọ chọrọ ije ego wee napụta m. Ah, mi kwesịrị iwere ya. Gaga were, gaga nata ya ego ahụ. Jee nata ya ahụ. Jee nata ya nwere. Nwanne tichara. Wetezi ego ahụ. Ngete ya. Ama m le ga ja so nye ge ga. Ne were Gbani ya na. Others, aboya hasa. Baby. I love you one. Abe chaka no there. Ile cha nwe ntorelo. Na se lo ba. Sa. Ah? Nda emeya. Chireke. Go. No go ba dia. Ka be chaka no. Wa. Le ko ya kuku. Yeah. Never go. Never. Chere kwa. Oh eh. Never. Chekwa o. Akwụgo dị ka m. Ka onye akwụkwọ bịa si na ọfụ m n'anya. Nne m gbanu bịanụ. Ọwụ tese bịa. Chiwe biko, ọ maka obere gị nye m ka ịchọsi ji wee kwapụ m n'ala. Ọwụ ị ga-asị na-ele film ndị ọcha ndị a. Nwoke ga-ewere ego nye nwaanyị. Nwaanyị ele nwoke ahụ anya. Kwụsị ji obere ịhụnanya. Chere o. Ka ị chọ ka m melụ gị. Ka ị ga-adị m ele film ndị ọcha. Ama m dịka mmadụ ịhụ. Film ndị ọcha. Nwoke ga-anọrọ. Nwaanyị abịa. Susuo ya ọnụ. Boom. Ị ga-akwụrụ nsusu oge ọnụ. Ya bụ nsusu oge ọnụ obi ya adịghị mma ọfụ ya. Ngwa ihe mechie ya gị. Mechie ya gị ọfụma. Cheka nne. Mechie ya ọfụma. Imechiri ya. Maka nsusu oge ọnụ. Mema Aisha do me kwa mama. Bunye menu, ai kwansi bunye menu. Mema Aisha do me kwa mama. Ime mama yu ni nega bu penti. Ewo. Ebe kitchen na nga. Asme ebe kitchen na nga. Le wonde gi shiro jike motu tabe. Ke gbasara nwa gị. Ongo nwụrụ ya. Di bụ nna m anwụọna. Hapụ m aka ka nwa mmiri tọgbọ ịchọkwa ịbụ ndị isi okwu dị ugbo nne m. Ihe ọbụla nwaanyị ma ọgụ mana kụziri ya. Ọgụ ma machiri ya. Ozu ohi m kụziri ya. Ọgụ ma kụziri ya. Ọgụ ọbụla gị. Okay. Ọ na-ezu ohi. Ọ na-eme ka ndị ebe nne ya esi. Hapụ m aka. Ya, Ukpaka, adaru mo ba kare kara mama. Adaru mo ba kare kara mama. Imalego mamuli nyam. Semije ga tazo, o wa uranya. Utazo, amama zo kaso proba. Imalego mega naga. Naga noya. Babu munu nabo. Imanu munu na ne parim na. Amaka. Babu mega. No no mai rake ba. Bolego, boko. No go go hino buda. Neku. No mama kama. Manego. Macho de no. No le peto andra nara. Menje. No la que meleza. Se deba gastragi. Isi. Tengo la sta sweet gara. Na. Oka mo ma re ma lo ga. Ha be na bulego kama. Ha, ateko, dango. Igbo ba, gigi mpa. Papa gigi mpa. Nu na bulega kama. Ole ya suta. Ole azu se suta mu je shi he. Ha? Mama mi ro bi oko. Man na me pe la nya me chie ya. Gi we putara ma to he bi to he. Mama bo to no bi. Mama mi ro bi oko. Gi ma sa. Ole azu to. Mama. Gi
Weekenda na Akpangbo n'ụbọchị Eke na-abịa abịa bụ ndị na-elekọta ya ọnụ karibe ya o. Nkambara nka na-achọ ịga aga ka mụ maka ihe tankara ya ka m ji kwụsị ka m gaa n'ihe ife ọ na-ekwu. Ịnụkwa ihe ọkụ ekwu? Anụrụ m maka ịgba mgba ya Akpamgbọ na Ikenga ya ebe m makwa na Ikenga ga-emerikwa Akpamgbọ oche na ịlọ bụ ịgba katapọt ọ mara na na-eji na katapọt aga ịgba mgbanụ ama m ya ọ pụrụ ihe mana Akpamgbọ nwekwa ike ime n'Ikenga hapụkwa ya a na-akpamụnye Akpamgbọ na-eme onye Akpamgbọ na-emegharị na-epigharị na vileji asị na ọ na-agba katapọt hapụ ife anụ ya na ene ya nwe ite ọgbọ onye ọkụ ka njeba kelechara m oge chukwu nwanne obodo gee nọ ntị o nwere mgba dị oke egwu ka na-aghazi n'obodo a bụ Ikenga na Akpamgbọ bụ ndị na-aghazi ya n'ụbọchị Eke na-abịa abịa ọnụ karibe ya o. Akpamgbọ ọzọkwa n'obodo a Chineke ekwekwala
ka akpa mgbọ merie n'obodo a ihe ọbụla ga-eme ka akpa mgbọ merie n'obodo a Chineke weziga ma ala ga kọrọ mmiri Jembaye na Osho mama. Osho. Nje megi tagi bobo. One, two. What, Eddie? Yeah, Flana. Bam. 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 Ah. Ibayamla. Boyala. Osho. Eluru, iye. Oye gbo kuro abale. Oluyo. Eluya. A Frenchman. Ife boyala. Ose na aya abamba. Ulenga na abamba. Emeri abambo. Akpambo ga-eme. Akpambo bụ oke enyi ọ ga-eme. You are ihe ndị bekee church rights. Ịbụ onye alụ. Ịbụ na onye nzuzu. Nke ya emeri akpambo. Akpambo bụ enyi m. Akpambo ga-emeri. Okoso. Na so bia biti ibu ya. Kwale chefu mo igwe. Ese abamo you Englishman. Ole ego nyere go sino. Iche ke ngo chawo le ko ndi beli da bo. Bile bia bi mi gba. Bile nga da bi mi gba. Bile nga da bi mi gba. Ata you were so wanga hoga ye bile nga. Bi ko ko ma twa. E ki mo su kan dia na ikan plan. We're going to my own, you're going to so come shave up. You're now one monster. You're now one monster. Good on you. Munaga bolo, you're going to. May I come she up? Akpambo, you can't go back. I'm not. Look at the moon. I have no better. Munaga Bamba better. I'm one yard. I'm not now. I'm not being in a believe. I'm never been she believe a big young man. You have no better than how warm. There's someone. Hama kwa na akpamba we ezigbo mmadụ ọ na-eme ka nna ya bụ onye ọjọọ na-eme nsi chọkwa aka ha kwalite nwatakịrị ọ bịa mere ka nna ya aka ga-ebi ha n'ahụ aka ga-ebi ha ya ọ ihe mere Ikenga Yeba. Amanna, you will mata ihe anyị nọ n'ime ugbu a. Ndị obodo anyị chọrọ ka ha wụọ nna ya na ya mere ha ji were ịgba mgba tikọrọ gị na akpa mgbọ. Akpa mgbọ na-enye ụkọ na-eme ka nna ya na-eme ihe ọjọọ, ọ na-eme nsị. Nna ya enweghị echiche nke mmadụ ịnọchiere ya ụzọ. Ndụ a ka akpa mgbọ mere. M wee sị ọ gaghị ahụbara ha maka ọnwụ a nọchi anya obodo a na mgba mgbe nọ n'oge gị ha kpọọ obodo ntụ onye ala ha kpọọ obodo akụ ntụ onye ala ha kpọọ obodo nka ntụ onye ala ihe ọfọrọ ha wee kpọọ obodo ndị ọcha o so na ugwu m nwere tata o so na echichi echiri m tata chiri echichi eze na weme ọhụrụ m ya asị ahụbeghị oge m nwee isi onye asị ka abịa abụọ gawa ọsọkwa gawa nna anyị ndị obodo na-atụ egwu oge na nwoke mara mma oge na ori ihe gụrụ ya nụ oge na onye ome ihe masịrị ya oge na nwoke ike
agụ anaghị amụ nwa na-ata ahịhịa kpema ihe m ji kpọọ ugbu a wụ ka m gosi gị ka iji gaa atụ akpa mgbọ n'ala ị na-anụ leruo anya akpa mgbọ na mgba ya na-adọgị ma ịghọtara ihe ọ na-eme ya na-adọgị tupu ịma ihe ọ na-eme ya dọkịta gị tinye aka n'okpuru tinye n'obi gbaa ị na ihe nnekwu betu mgbe ọ ga na-adọgị ekukwena shi ọnwụ na-agha azụ mgbe ọ ga-abịa dịka ike ọgwụ anaghị dọkịta ya ga-etinye ụkwụ nyaa ya alarụ odogwu nna m nwoke mara mma odogwu nna m ori ihe gụrụ ha ịghọtara ihe nnekwu gbalịa ahụ na itiri ukwu otu a otu bara na nga ọchị ọnwa ị na-ala ịnụ ihe m kwuru nna m ịma na agụ ada amụ nwa ụjọ ihe m chọrọ ịnụ agwa ya akwara onye toro ogologo ọhịa ọnwa nna m ọ bụrụ maka mgbe ahụ mụ atụrụ gị ugo nkwa m na-ekwe gị na m eji akpa mgbọ wee tibia ekwe mgba n'ụbọchị otu a ka ọ dị ọnwụ ogene ka ego akpa mgbọ m maka na echetara m ya nwanne m nwoke ke nwụfọ anya gwa m tupu ya nwụrụ ọ kpọrọ m Ikenga nwanne m nwoke ọ sị m na m ekwekwa ka ya bụ eze ụmụ okorobịa si na be anyị pụọ ya bụ ihe m emezuru nwanne m nwoke ka ebe ọ nọ ka obiọma wee dị ya mma Ikenga ihe bụ Ikenga Ikenga onye isi ọ ma na erubeghị mgbe were ọ ga-adịrị gị mma ka m napụ ofu maka ịka dị nwoke nwere nwa nwa agụ anaghị ata afịfịa jebezie anyị ekwusigo akpa mbọ ịla Ikenga ga-akụziri ka esi agba mbọ unu nwere kwa otu achọ okwe mmụọ maka sị na aka nle kwa ka ịkpa ọkụ aka nle nna ha emerela unu mana o bele nke unu merela m mana ama m unu ga-emekwura m nugo odudu were nke gị tara na-ata n'ọjị bọtụ were nke ata nna amara m ebe ị nọ ị na-afụ na onye hụ ga na m na-emekwa ife isi mme mana a sị na onye na-edu gị ga na-edu nugo unu na-eme ka ọnụ na-abịa na-echitekwa unu na-enye na ọkụkọ ọbara unu na-ahụkwa nugo azụ aka ekene m onye nkenere ekenere m azụ aka nkenekwaghị ikene m aka m anaghị atọ bata nwere m ka o si isi nọ na mana nna ya atụrụ ya akụ m ịgbanwe ọkpa nga nsogbu adịrọ mba n'ọdụ ọlọ azụ aka ọtụrụkwa m nke na-ana mana mma anọ azụ aka kọrọ mgbe ihe emekọtakwa n'obodo a nwa oche na ebe mana ife mma abụla ife a na-eme ihe oche palọ ọ ya na-abata ịmalakwa na ife ị ga na-awụ okpokoro isi ndị ihe na-alụrụ esi na m na-alụrụ ezigbo ọrụ ekotorokwana ka ya abịa kụkwa ọrụ nnukwu na ebe a ọnụ m dị dịka gịwa ayọ ka m jikwa bịa dododododo o nwere kepụkepụ na-ada n'obodo nwesị onye ya emere nne onye na nke eze nwaanyị obi na mmiri si mba nzi ka mbịa na nke na mbịa tụọ ọrụ ọkụ n'aka ahụ na ime emewuo oye mụ na ya alụkọrọ ị na-emerụ m ife maka na-echego m anya si sinsi nna m ji ya nwụta nna ya nwụọ mụ na ya kwesịkwara na ịdị na mma ọ mụ na ya so etoko okorobịa nwee si na o nwere mgbe a na-achọ ịgba n'obodo kepụkepụ na-ada kepụkepụ mgba na-ada achọ ịgba n'obodo nwee si ka ọ na-owu du na ezinụlọ nna m ghara ịpụ apụ ka nwanne m nwoke tụrụ ugo ụmụ okorobịa tụrụ ugo ezi ụmụ okorobịa wee kpata nwoke akpa mgbọ o nwee obere nwa igbo ọma ọkpa nke ya asa ịmụ inye m ka nwanne m nwoke were merie na mgba chere ka m bịa ka m nwere ihe a na-ahụ n'aka ka ị mara ka obi dị m wee na-ewere ihe a na-ana aka wee na-asụ na ọnwa ka o su emegido ọrụ gbaa n'ọrụ ka ntụ su ekwu daalụ ndewo Ukpaka nsogbu gị agwụgo nugo odudu enụrụ n'ife o kwuru ana m anụ oke Ukpaka ga-emeli akpa mgbọ nne ya na-emelikwa ana m anụ odogwu na ala lepụnụ m unu ma amụtara m ya ọfụma na ala lepụ m odogwu
Ukpaka. Nsogbu gị agwụgo. Azụ aka. Akpa mbọ nne gị wee mmeri na ọga. A sị gị omeri gwa ana. Eburu m ihe na-agba ọbara bịa bupụrụ ya ebe. Mana asị na akalịkwa akịkpa. Akịkpa kwa akalị. Ọkụkọ ya echefu onye mkpọrọ ọdụ n'udu mmiri. Amaka m ife m ji na-ekwu. Obodo ya ka ukwu. O were dibịa ka mmụọ ban. Ife anụ a jide. Elaruo were ife a nye akpa gbọọ nne gị. Se ọ na-eje ndị mgba ọ na-akụ ya. Ndị mmụọ na-edu ya. M ga-anọkwa ebe a na-edu ya. Mana echefukwela ife m na-agwa gị. A na-akwala onye iche ọbụla aka. Ekwulekele onye iche ọbụla. Ife m na-ekwu. Mana echefukwala ife ikwuru. Na ya ga-azụọla gị ịbata n'otu isi kwuo. Ọ bụrụ ife ị na-ekwu megwara dịka ntụ osu eme isu okwu. Metụ ikpọrọ onye ụlọ ebe a rụọ ọrụ nnukwu ụlọ. Were ihe gbara ọbara bịa n'ahụ n'aka. Ọdụ mma na ọkụkọ zụrụ ọ na-anakpụ ụra n'afọ ojiri na ọ na-achị ejigo. Maka na ọ na-amụghị na-akara. Obi dị m ụtọ nke ukwuu ka m na-eje. Azụ aka ka m na-eje. Ana m abịa. Azụ aka azụ aka. Azụ aka azụ aka. Ana m anụ ka ọ na-aha na ntị echiri m odegwu. Odudu ọ na-apụlanụ. Asị m na-emele ma na-ewetekwa ego a ji buru n'ọkụkọ. Ọchọ ọsọ ọsọla. Akpambo. Maka. Kwụrọtọ. Nkiri ka anyị na-ekiri odudo jiri odudo enyi ozu. Mgbọ. Echi. Ụbọchị akara aka. Iru echi. Idekere ya nkụziri Igbo. Ọ na-abịa. Ikenga na-abịa. Ị-na-ede. Ikenga na-abịa. Ị-na-ede. Ikenga na-abịa. Ị-na-ede. Ọ na-abịa. Igwe n'ụkwụ. Ya ka. Igwe. Mgbọ. Chere mgbọ chere. Mgbọ ihe m. Mgbọ mania chere. Ukpaka. Mgbọ kama ebu na n'ụkwụ kama ebu n'ụkwụ meri anyị. Na-achọkwa n'ebe a. Onye owu ka ebe ọ do. Ebe anyị echi. Dee ya ede. Idebe ya. Ị na-aga n'ụzọ, ị na-akụ ya. Dee ya ede. Taa mụọ ya. Buye. Butuo na. Ande keke ibe o. Mwana taa mụọ. Ife ba. Apụ na n'ike. Akpambo. Ị na-eje echi. Eke esa akụbela. Ihe a dịka ndị na-eme. Eke esa akụbela. Anyị na-abịa. Akpambo. Eji ụbọchị akara. Ugo a kpọrọ ugo a owu gara ekwu na-ekwu. O eziokwu. Anyị efu Igbo na-aga echi. Ị na-aga echi. Ọ na-eme n'ihu. Omere na-azụ. Mba! Kwata akara. Anyị na-ekiri esu ekwe ya. Nye m chọrọ ka unu mere mbụ echi unu apụta kpụrụ m n'azụ wee jee ya bụ mgba. Unu were anya unu kiri ka m ga-esi eji ya bụ mgba a na-akpọ Akpamgbọ ebere ya egwuregwu. Maka ya bụ nwa m meji etibi ekwe mgba. Ikenga. Ị ma na ndị Igbo tụrụ ilulu si na agwọ aha gị ịmụ ihe toro ogologo. Nna gị bụ Dikeh. Nwanne gị nwoke bụkwa Dikeh. Gị nwanne onwe gị babụrụkwa Dikeh. Anyị nwere okwukwe na echi na-abịa abịa na ị ga-emeri na mgbe a ga-agba were tụrụ ugo were lọta. Ikenga Ikenga ọ bụrụ maka ya bụ mgba n'imerigo
maka na anọ m na nrọ n'ime abalị wee fụ ka i buliri ya bụ akpa mgbọ wee pịa ya n'ala i wetụrụ ugo wee nwee mmeri. Ọ bụrụ na mgbe a na imerigo, ọ bụrụ na ejecha mgbe alọta a ga-aṅụ nkwụ, a na-eri na a na-atụ ife, a na-atụrụ ife n'ọnụ. Anyị ga-aṅụ mmanya echi. hapụ nwa ụlọ maka nna m si eme nna m onye oriri. Ikenga a ga na-eri na-etifi n'ife n'eze.
iri o. Oh ya. Iba no be ka dia ka obu. Icheta si n'ugwu ofu. Ofu ọkpụkpụ ka iwe. Ịma nwa nwoke na-aṅa ntị amamihe buru ibu. Ya na-emekwa ihe ọma ọ na-eme. Onye nzuzu a echefuo na ọ bịara gba mgba nwa nwoke adọ ya. Oju ada. Onye na-eche gị mgba n'obodo. Onye nwa na-ama ọnwụ. Onye na-eche gị mgba n'obodo. Etigbo gị anwụ. Nwa mawasị. Ishiri ike. Biko gaa weta ọjị akụkọ bụziere. Mba hapụ ọjị. Ọ gịnị mere? Ihe ndị bịa ka aha m ugbu a bụ ka m gere egere. Ogede. Ịma nwa nwoke nke nọ na nnukwu Emeka. Emeka na-emewe ọfụma na nnukwu obodo na azụmahịa. Ibe na nnukwu obodo ahịa na-aga nke ọma. O wee lechaa anya wee sị na ọ chọrọ onye ya bịanyere ya aka na azụmahịa. Amụ achọkwara ịkpọ mmadụ ọbụla maka enwe ike ịkpọtarịa nwatakịrị ozugbo ya n'ori. Wee sị na ọ ka mma ebe mma gwa oge bụ ezigbo enyi m. Wee sị ka m kpọọ nwa gị nwoke bụ Ikenga ga-enyere ya aka n'azụmahịa. Ọ bụ na ọ gbarịa mbọ ọfụma mgbe adịghị anya o meperie nkie ọzụma nkie ọrụ ọganiru ga-achọ sị ka ọ baala gị. Nke bụ eziokwu ọbịbị bịara ebe a agba ha aka maka ama na ịbịa lele ka nwa m si luo akpa mgbọ n'ala hazie akpa mgbọ aka mgba ya amasị gị ọkwa aka ka eji asụ afịa otu o si buru akpa mgbọ luo n'ala ka o si gị eburu ndị ahịa ọkụ ị nwere ịghọta Adam ihe kwuru ọ ma Emeka Ikenga ga-efe ya ọ ga-akwanyere ya ugwu ma dịka ị na-ala ugbu a ka m ga-akpọkwa ya ka m mee ka ha mara ihe ikwu bịa ma nkwa m na-ekwe gị ewo otu anyị chekwu ya ka ọ ya dị imeela odogwu emechie m ezute mmiri gị na ma abụsị ọ ya apụba ọ bagoro gị ka m bịa ngwa emechi onye ya n'ozi Ichie Nduka Oriakụ ije a Ichie Nduka bịara ebe a eleghị ikwu maka nna ya ọ dị mma ọ maka ya ga-abụlitere m ụgbọala gị na ụgbọala moto ka anyị kpọọ ya ajọ n'obi ya Adaugo bịakenu kedu onye nwoke Ikenga nna ga osoro bịa Ikenga Papa ni ha Omeka nna ya ọ tụrụ akpa mbọ n'ala igirigi na-eji n'ụtụtụ nwa ganara ata afịfịa onye na-ekwu mere nke ọ na-eme nwa m bụrụ eche nọdụ ala ka m gwa gị butere ọ nnukwu mmadụ ka ọ bụ onye tụrụ akpa mgba n'ala nnukwu mmadụ ọ naghị amụ amụ ịma nke wụ eziokwu oke enyi m Ichie Nduka bịara ebe a nwere ihe o kwukwere na o nwere kwesị ihe ahụ o kwuru ọ nagaghị ekwuwe kama ọ hụrụ aka mgba gị ihe na-ekwu o tego akpa mgbọ wuwere ma nwe onye na-ajụ aha ya ma aka ha eji dọta ya ihe agbadagba ya awa aka eji azụ ahịa na nwoke m awa aka eji eburu ngwa ahịa little customers
Oh yeah, man. Ichie Nduka. Ji bịa sị na nwa ya Emeka chọrọ ịkpọrọ gị nke a bi na nnukwu obodo na-azụ ahịa nwere ego. Ọsọ chọrọ ịkpọrọ gị ka ị bịa fee ya ofufe. Mana papa chere o. Kedu Emeka kini? Ke ma Papa Emeka Maazị Nduka. Papa Emeka no? Yey. Ọ na-agwa gị ebe a. Ọ kwa nnukwu ihe bịara ihe. Ọ nnukwu ihe no. Ya mere nwa m. Ị ga-aga ka ị gafee ya. Fee ya ma, fezie. Ọ ga-eduga ụlọ mee gị kpata ego. Leenụ nga ibi. Anyị sị na ndị bi n'ụlọ akịrịka na n'obodo a. Ọ dị kpata ego mmegharị ebe a ọ gaghị adị mma. Ọ dị mma. Ọ ihe nsị ka anyị gwa gị nwa. Na anna m ikwu. Ama eje. Ka m jee gba mbọ ka ibe m si agba. Wee kpata ya bụ ego. Nna m bata mbulata gị ụgbọala. Otu a ka ọ dị. Wee wugharị ụlọ ya, wee tie ya ịgba. Wee rụọ ka ndị oyibo na-akpọ duplex. Aṅụrịala m. Ọnwa m ka ọ bụ. Papa ọzọ sọ na nnụnụ ka ọ ga-azụrụ moto zụrụ ụgbọelu zụrụ nka. Mụ akwa. Ekwenye nka. Ịchọ ka zụrụ gị. Adakụ ị na-ere ka. Mbatawa ama m ihe dị mma ma zụtara gị. Ọ ga-azụrụ gị akpụkụ zụrụ gị akpụ. Kenga nwa m, ọ ga-adịrị gị mma. Ọ ihe nsị ka ngwa gị. Ngwa gaa mara ma ọka akwụkwọ na-ahụdụrụ m ọka. Ngwa gaa lee m ọka. Atakwala ebe ahụ bute ebe ahụ. Onwe ka ọma. Heo! Onye nwere achọ na-egosi ya. Ewo! M ga-amụrụ otecha mmụcha ọrụ pụtawo onwe ga-abịa chọrọ m bịa. Ọ gaghị akụziri m ịrụkwa fashu ọtụ ure agba ọhịa gara ịrụ na m aṅụ nke obi a nwụcha nke a na-amara m ngara ọgụrụ ọgụ uche m onye ọzọ ga-abịa tiri m obere ibe mgbe a na-akpa onye aka ukwu okirikiri ka a na-agbụkwa ose adị elu. Okirikiri ka a na-agbụkwa ose agwụ nso ya jiwo nsị ọnụ njikwasị ọnụ okirikiri ka a na-agbụkwa ose adị elu nwoke njere ka mgba gee ntị ọrụ nwere ibu bụ nwere ibu ị na-echara m anya ọrụ m ahụ ọkpaka arịbụ ọka jango danga ihe eche anya tie ebele ọdụ mma ka mgba ya nkwụ bịa iwu onye ohi ese isi m nwere mgbịrịgba na akpụ m ego na nwanne m nwoke dọọ emere na mgba akwa m gwara gị sị gaa nakwụrụ iche ọbụla aka amara m ụta gị ọwa agwa gị enwere onye ichie nna aka ị mara m na-afụga gị ị na-afụ m ị mara m na-afụ gị ọrụ nwere ibu ogologo aka dịrị ọrụ ka mgbede bịa enyi ị na-ene ya mmiri onye achụpụra chepụrụ ya nga merụ gị ahụ oke maka eribule m uri oke akụ ya o nwere na-ewute m ihe na-ewu ihe ahụ na-ewute m mgbe o buru ibu ọ bụ kemgbe gbachara mgbe ọ da achọrọ m ule ihe nwere ike ị na-eme na onye na-enweta ego obi adịghị m mma n'obodo a obi adịghị m mma kemgbe Ikenga letara m anya tee m ure iwu n'obodo a otu Ikenga si tezie m ure n'ahụ ka m ga-esi etezu obodo a niile n'ure iwu n'obodo a anyị ga-ezuchi obodo a n'ohi anyị ga na-ezu ohi anyị ga-ezugudo ohi tili ohi akwụ n'obodo anyị nwa gị na-ezu ya iwu na akpụ niile nọ n'obodo anyị ga na-abọsị ya ụmụ nwaanyị niile nọ n'obodo a anyị ga na-eri ha ọrụ iwu na ewu na ọkụkọ anyị ga-esusa ya n'obodo a gee m ntị na ụtụ ọwụ na-emechi ihe anyị na-eme ị ga agwụ ya mpa Ikenga nwa nwanne ya nne ya onwe m na-agwa ya m ga-esogide unu ugbo ebe ọla anyị na-aga ka anyị gawa dede ihe nwa maazị Okoro mere anyị mgbe mbụ so isi ụmụkwụ ọka mana naanị mana gị zuwere ya hapụ ụtụ egwu olekwa ihe ikwu ekwu ụta egwu ekwuzikwa n'otu ọkwa m ji agwa agwụgwụ unu si m chọrọ iso unu ekwuzikwa n'otu a nwanne gị nwoke ọkwa m egi nwoke ekwuzila otu a echi na-abịa abịa wee ke anyị ga-aga na nke mma Elesa
anyị ga-aga dị nwa ewu dị na ọ na-akpa dị ya anyị ga-eso ya anyị zoo ya anyị ga-ere ya rie ji rubere gị ji bụ uru n'obodo a na ihe na-ekwu Nnamdi Ikenga Nnamdi enwere m chọrọ ịgwa gị ịma na ibe ezi ọyị m ihe m chọrọ ka m gwa gị n'oge na-adịghị anya na mụ ga-agbaba siti. Ikenga ị na-achọ ịba siti ị na-aga siti kedu kwenu maka ugo etunyere gị kamgbe enye m ugo ahụ ịhụ ihe ị ga-ahụ ihe ndị na-eme n'obodo a mmadụ na-anwụ ọkọ na-anwụ ewu na-anwụ mpụ na arụrụ ala ejuo n'obodo a nna m wee sị m na m ga-eje siti na m rapụkala obodo a jee siti jee gba mbọ ka ibe m si agba. Ikenga anụgo m ifu ị ga-eje siti a mana ị ga-agbado anya soro ụmụazị ibe gị mefe ha na-eme maka na ama m dị ka isi wee tụrụ ugo na mgba ka ị ga-esi wee tụrụ ugo wee batago obodo a ị ga-eje ọ ga-adịrị ya na mma. Nnamdi ihe m na-enye gị ihe so n'otu na ihe ugo ndị etinyere m nke m meriri na mgba na-asị ihe a ka ị nyara ya n'olu ekwekwere ka ihe apụ ọgụ n'olu nkwa nche ka ekwe m ị ga-elekọta m ezinụlọ m na-anụ ha nso ekwe ka ihe ọjọọ mee ha. Ikenga dịka i nyere m ihe a nkwa m na-ekwe gị bụ aga m elekọtara gị ezinụlọ gị aga m elekọtakwa obodo a mpụ na arụrụ ala niile oge ebi.
Ikem, awụtazi ngụ nke ụtụtụ echi na ya abanyere siti. Ka m chi isi ọga m baba siti ka m gaa gbuo odi. Awụta n'eziokwu nye nke agbanwejuru m anya ahụ, mana Ikem, ụdị echi gị ka onye ya alapụkwa nụ ya? Ya bụ ugo nwa maka m ga-esi wee mee ya. Nkwa m na-ekwe gị bụ na mba siti mama nrezobi ngachakwa bata ọkwa m na gị. Ikem, ọ bụ eziokwu na anyị na-eje maka ya maka ọdịmma anyị, mana ikwu eziokwu na ịma nlezo m. Ọmacha mma nrezobi eziokwu. Okay. Ebe si ma nlezo kwa gị. Ma ihe? Ọmacha m. Ihe ka amaka. Amaghị m ike m ekwu ekwu, mana ọ bụrụ na ije ebe ahụ n'ezie anya, m ga-agbajọkwa gị. Sekwu ndị a m na-enye gị, ọ akara ịfụnanya m. Jide ya, Chukwu na bụ onye ya na-ejide mgbe niile. M na-ejikwa na-ewete nke. Ya agbajọ gị. Nke ihe bụ kpọọ m anya o. Atala m ose ebe nwanne n'obi ọtacha nke ihe bụ kpọọ m anya. Wee je were mma ka m je gbuo nwanne n'obi nwanne mere m o. Eje na m nwere ụdọ ka m kwuo nwanne n'obi nwanne mere m o. Izu ka mmara nna eji ka ị mara o. Dike eriwara naanị ya ebiri. Ijedo oye n'ụlọ kọlọ gị izu ka mmara nna. Kiri ihe mere na amaghị ezigbo ike m. Kiri mma nwụrụ ka m nwụrụ ka ị nọrị isi ahịa abataghị ugbu a ijikwa nna m erie nri jụọ m nwanne m ọ nọ n'ime ọnwa gị ọ nọ n'ime Ukpaka, ịmakwa ihe na-akwụ n'obodo ebe m si, ịmakwa ihe na-akwụ n'ụzọ na agba mbọ gara aga buru egwu mmeliza gagozi n'obodo ga-ebe isi ahịa ị na-akwụ ebe ahụ agba mma tọrọ egwu mmeliza ka ntị ka m gbaghụ ama na sisi nna anyị dị onwe ndị mmadụ na-ebu anyị ife anyị emerọ ihe adụgoro akpa mgbọ fe ikwue enwere ihe nchesi gị n'iwu oke na nọ n'ụlọ egwu amụ n'ụlọ ọ nwere m oge m ihe ọjọọ gị mara gị si n'ọnwụ ihe ọjọọ ka o mere. Nna m sịrị ụkpa akpa mbọ ka a jụọ ya kpọọ akpa mbọ ka a jụọ ya akpa mgbọ asịsị jụọ ama na nwere mgbe ya nkekọta n'obodo asị na ama na ị na-ezu ohi enwere ike kwurụkwa na onye ohi nna ya na-ezu ohi asịsị jụọ onwe mgbe ịnụkọta asị enwere ike isi wee megide n'obodo a tọrọ ewu mmadụ. Ukpaka m na-egwu nọ na-aga a na-aga ebe na-aga ịgba nnụnụ m anyị esi na-aga mmeliza na-aga anyị nwere egwu mmeliza ya nọ na-ayọ m meji mabụrụ dị ewu anyị riri ere je gị ejezọ guf nye m guf ahụ aṅụchala m ya Ukpaka agba mbọ ị gara na ke mmeliza ga nwụ buru ewu ya mmadụ ahụ gị ahịa gị ya wuru ewu agba mbọ mama iwa na ahịa m ahịa m itele m unyi n'ihu agba mbọ m ga-egbu gị taa mmecha gị ga-eme gị ịmụtụrụ m
ihe a? Onye na-ekwu, onye na-ekwu? Akịdị. Gịnị ka ị na-eme ebe? Onye ọmakwa anya ọ dịkwa gị mma. Ijikwa anya gị? Ị ṅụrụ mmanya? Mee otu a. Mee gị? Ọ na-enwe ihe anyị na-aṅụ gị na-ezuzu. Tekwana Akịdị o. Onye nyere gị elu? Akịdị ngwachi. Ngwachi ebe a. Maka na iji mma. Onye nyere gị ala ebe? Ịgwa. Maka na iji mma. Maka na iji mma. Akịdị. Bịa. Obodo nke otu a. Ichi ọgụ. Che. Akịdị. Akịdị ọrụ. Nye m ọbụla. Onye nyere gị ala? Ichiogu. Akịdị. Onowu ga-anụ ihe a. Ana m na-aga ebe n'owu. Nna hụ n'owu. Ana dị adị ike pụta ụwa. Ana ga-adịkwa gị nwụ. Ihe ị na-ekwugide ọ bụ ikwesịrị ikwu. Ka m ga hụ n'owu. Akịdị. Lawa. Akịdị. Onye azụ. Akịdị. Ichiogu. Onye na-esi otu. Akịdị. Chebe afọ. Onye na-esi otu. Akịdị. Chebe afọ. Ịṅụrụ mmanya. Ichiogu. Ihe ọbara. Aha na ọgwụ. Aha nwa ogene. Ị maghị ihe ị na-akọ. Okenye dị ka gị amaghị eji emezi okwu. Ihe okwu onye ichie. Kemgbe ị pụtara ụwa, ọkwa na ebe na-akọ ihe ebe a. Ichie okene. Gị si ga-aga gụọ n'okwu. Ka ihe gbasara n'okwu na okwu a ugbu a. Ka m hapụ na abụọ ka unu gbuo akwa ya. Unu gbuo nwunye ebe a. Nweta okwu ya ebe ọzọ. Ebe mi olu. Odube ka otu ya. Ichie ogene. Ọma na o nwere ndị odo. Ichie nwe ichie. Webe je na-atụ m aka n'ihu. Were ozugbo. Ọ pụọ. Ọ na ha eje. O were oge n'ụzọ atọ. Mwa ka o ji egwu. Ndị nwekwa nke maka onye ọzọ. Onye gwara Akịdị na-abịa ma ọ gara aka n'ihu. Nwanna ndị dara m ka Akịdị si n'ọdị. Onye gwara Akịdị o. Chere. Ọwụdụ na ọ nke gịnịzi ka Akịdị ji bịazie ịma oge n'aka n'ihu. Ala nna anyị nyere m nke a gara sụọ ka Akịdị si n'ọdị ya. Ala nke nna gị hapụrụ anyị nọ ya kọrọ ọrị. Ọ ṅụrụ kaikai. Ogene ọnwụjụziri oyi. Akịdị ji ama ya aka n'ihu. Kọme gbara ndị obodo anyị. Enwetịbe ndụrụ m n'ala. Akịdị anaghị atụ egwu. Onye nwanyị kwere siri ụzọ ala na nke agwụla m ike mbọ ihe ọwụ ụzọ ọ na-awụ mgbe ọ bụla anyị na-agafe ị ga-ahụrịrị ụmụ nwaanyị ọ bụ eziokwu mgbata ekwu iri shọ na ụtụ agabeghị agwụ ụmụ nwaanyị ya kwuru ụtụ aga-agwa ha tupu nwa ngwa ha ihe m ga-eme ya agwakwara m agwa
Jesus mara mama yao. Yara no meze chito ke no me yao. Chila kenwa. Mara. Ndari. Chila. Adugo. Buteni ya nka enda ugo tupu anwa boda. Ogo kwụsị echiche na beach. Oge enye mụ na ga abụ aka. Ihe je kwụta maka dịka obere. Ị bụ ndị kwe na Mama. Ọ eziokwu na papa agwa m. Ị ga-ahapụ na mmiri Ikenga na nwa. Ịkwa n'ihe ọwụ, jidezi n'obi gị ike. Nwa m nwoke Ikenga gawara obodo ọkụ na-enwune m kemgbe ahụbeghị di m ọnwụgwọla. Mama, ebe ọ bụla ike ebuga m, ahụ dị ya mma. Echizina ihe na-ada eche na-aga. Agha dị ya mma. Mama, ahụ dị ya. Kenya o? Ịkwara mgbe nke a bidoro? Ọkụ eziokwu. Mama, mmemme, bile ka ịba n'ime. Onye gwara, bili. Ka ịba n'ime. Mama, dia pun. Mama, cakap dulu ni. Mama, kau beli sini. Mama beli tu. Mama. Cibe, mama. Mama, kau acam ini. Mama beli tu. Orang mata no. Nana, ya koro. Kema kau ke cigaraga. Nana. Ifumar, iya san. Corona. Ika kwa na emwe ki suti. Mba. Itos ishikandara. Kembonte. Lente. Ken waduna anya. Kuna boda mwa wezi na abada. Nyobula muna ekututu. Una gisa ayi Umekwalili hapla miamba unga. Ini hapla wili. Oke hapla mahamba. Kawana. Macam apa nana? Come on, so if one more, bagus. Laila. Come on, Laila.
enyi ya mekwa na-acha acha tupu ụmụ ochie anya na-adị mma n'obodo a aghọchicha ya emi ya nụ Baba. Abambo. Ukpaka. Biliaba. Chere. Owu garike. Gari am sunu betiri maga butesha. O ya bambo nonga. Keru. Ah makana bambo buje gale. Na ngo kijo poteme. Imebe lugolo ebe lelura. Imebe lugolo. Chineke mu. Oh, abambo. Ị gara were ngaji ofe m buru ite garị n'ụtụtụ a gara monimas na-aṅụ garị m sị gị unu bịa tiri maka pụta onwe onye n'ime unu tiri maka kpakpọ abalị ọsọ maka chụ abalị gị mgbe m ga-achọ gị gị akwụkwọ iji agba ọsọ ị na egbura gị a gara agba ọmụa gị sị taa ị ga na ebe anyị ekwu okwu oh, you forever. Namo gele. Namo. Adugo. Is it better no? Nanda ano ya. Ko so gbachikura agbachi. Ka ga ọrụ si njeleke ma na bi. Nana. Hey, Chineke. Why na ndeza yo? Ikenga. Nana ya jefu ga pekala. Hey, Ikenga. Yesi kile meba. Na ase nka mbia so chachi anu wo mu na. Ikenga. Na ekwa ka irazi o. Yesi bana we ba. Nana tebara aka mbata kita kam na abata. Jese bem enwe onye m hụrụ ebe a. So chika m jese ụzọ ebe iyi ndeje ganga le ma ha ebe a. Ana onu bi. Ebe ga anọ. Mpagi anwụọna, mma gị anwụọna, nwanne gị nwanyị na-ayịzi ana. Ikenga.
Ikem. Kekwani ihe meji na ibe akwa dịka onye nwere olileanya. Eyo. Amaracham. Amaracham ya melekebe. Ya boy baba. Lekare lamo. Nama urugo. Lelu lam. Nama ugo. Lekare tu wala wayo wala. La bazara. Iko wa gulam. Osugo, ebezina o. Ebezina. Ezuku na nne na nna gị anwụgo, mana nka nọkwa ebe a. Ebezina kwa o Ikem. Ebezina. Ụbọchị onye mmiri. Ozugbo. Ebezina o. Baba yamrere. We baby. Macam. Okay. Macam dia febram nanya. Nanya ke pa? Macam dia febram nanya. Cheka pupu ke o, che. Pupu. Macam mana fum kose? Ona fugi kose pa. Ikem. Macam. Ikem. Ikem keyo. Macam. Ikem. Ikem o gini. Ikem. Macam mana ma fugi? Idi afum. Ikem. Ikem negodum. Isi idi afum. Macam. Ikem. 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 Macam. Ikem e pome. Ikem. Ikem. Ikem is not to make Ikem. Idi afuzim. Ikem. Ọkụkọ nke ka ewute mbụ na onye mmiri ya dị na mma nne ya anwụgo
na ya nwụọ mana nke butezi mụ nnukwu onye nwaanyị na-ayiziala osi mba ofesi wee bata fekpuo ya isi Gịnị na-eme kịta? ọ dị ụzọ afọ ụzọ chacha ọ ya ka m ji besi ka m bịakwute gị onye ozi biko ọnwụ ihe na-ebere akwa biko onye ozi nwa agbọghọ ọnwụ ihe na-ebere akwa hichaa anya gị ka esi n'obodo ihe a na-eme ya obodo ama ekwe obodo ama ekwe mana gị ntị onwe ihe iji na-ebe akwa hichaa anya mmiri mụnwa na-agwa gị hichaa anya mmiri Chineke onye nọ n'elu onye na-asa m ekpere ọ ga-aza gị n'ụbọchị taa gee ntị ka m gwa gị akwụkwọ nsọ si na akwụkwọ Matiu isi 28 amaokwu 11 ya sị bịakwutenụ m ka ha rapụ ndị eboro ibu dị arọ na m ga-eme ka nwa agbọghọ gị ntị ka m gwa gị Chineke abịala ibe ime ka ibu adị mfe anyị ga-aga mana tupu anyị aga anyị ga-ekpe ekpere ọ gbaghụrụ igbu oge ebekwala akwa dịka onye na-enwe olileanya n'ihi na Chineke nwe olileanya anyị bịa ka ikpe ekpere n'aha Chineke nna n'aha Chineke ọkpara na nke mmụọ nsọ ka m na-ekwubi okwu taa gị mmụọ na-arụ ọrụ n'obodo a mekwe gee ntị ụbọchị taa dịka anyị ga-azọ okwu n'obodo a ka ha rapụ ike ọbụla nke ụjọ ji arụ ọrụ anyị na-emegide ụlọ anyị ebibi ike ụlọ anyị ebibi ike ụlọ anyị ebibi ike ụlọ na Jizọs nwa agbọghọ gee ntị ọ dịrịla gị na mma ọ dịrịla ezinụlọ gị na mma ka ha rapụ mkpa iburu bịa ba taa Chineke ọ gịnị na-emezi ọdọkwu ya aka ọ rụkwa na omume ọ sụna ugbu a ka eji ama dike na-agbọ n'aha Jizọs ọ gbaghị irugbu oge anyị ga-agawa ebekwala akwa ọzọ bịa ka ịgawa Chineke nna ọkpọrọ na nke mmụọ nsọ ka m na-emegide gị ike ọ bụ na nke si n'ebe ị nọ na-arụ ọrụ n'oge a ka m na-emegide gị dịka ihe akwụkwọ nsọ kwuru o si ka ha rabụ mmadụ ọbụla nke kpọkwuru ya n'oge mkpagbu na ọ ga-asa ya n'aha Jizọs ka m ji na-emegide gị ugbu a ọkụ ọlịkọnara gị n'aha Jizọs ana m emegide gị bara gị Chineke nna na nke ọkpọrọ na nke mmụọ nsọ gị mmụọ nke pụtara ebe a gị na-abịa ihe ije nke na-aga n'aha Jizọs Kweli kwa nara kukua na Jesus. Ano me biyo Chineke kuna kukonso. Osi na kahara bu mmadụ ọbụla nke kpọkuru aha Chineke na mmadụ dị otu aka oge nye ike. Ya mere n'ike Chineke ka m ji na-emegide gị ugbu a. Ebe ọ bụla ị nọ na Jesus. Ọkụ m nsọ na-egugwa. Ọkụ m nsọ na-egugwa. Ọkụ m nsọ na-egugwa. Na Jesus. Ana m enye gị ekele Chineke onye nyere m mmeri. Ụbọchị taa imeela Chineke n'aha Jizọs na sị ka ị nwere onwe gị ugbu a
bilie n'aha Jizọs. atụkwasịrị ngọzi onye nwe atụkwasịrị ngọzi mgbe niile oge niile atụkwasịrị ngọzi Chineke gị mmụọ nke amekwe nke na-enye nsogbu n'arụ a nke nọ n'isi nke nọ n'ụkwụ nke nọ n'arụ ebe ọ bụla ị nọ n'aha Chineke n'ụbọchị taa ka m na-eweli anya m elu na-asị ka m nwere onwe dị ka m nwere onwe dị ka m nwere onwe dị ma n'aka gị ka m nwere onwe dị n'aha Chineke n'ọkpara na nke m nsọ ka m na-ekwubi okwu n'ụbọchị taa mmụọ nke amekwe ọbụla nke na-arụ ọrụ n'arụ a gee ntị n'ụbọchị taa ebibie gị ala m ike gị n'iyi n'aha Jizọs ala m ike gị n'iyi n'aha Jizọs ị ga-arụ ọrụ ọzọ n'aha Jizọs laa n'ọnwụ ọ dịrịla gị na mma n'ụtụtụ n'ehihie n'abalị tụpịa ihe ndị a ị nwere n'onwe gị n'ụbọchị taa ịkụnyere m ejima atụkwasịrị m obi ị nwere n'onwe gị n'ụbọchị taa otu aka ọ dị Chineke imeela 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 n'ụbọchị taa ị nwere n'onwe gị nwere onwe gị laa ọnwụ adịwo n'ezinụlọ gị ọnwụ ka ị ga-enwe n'aha Jizọs mmụọ ọbụla nke na-enye gị nsogbu ọ ga-alaghachi ọzọ ị nwere n'onwe gị n'ụtụtụ n'ehihie n'abalị ịnweta ka anyị na-aga agwara m gị na Chineke bụ onye mmeri Ikem, ikwu ọbụ ụzọ Ikem, Ikem ọsọ oyima ahụ m na-agwa gị maka ya Chineke Chibudanụ Olisa ekele dịrị gị Chineke na-ahụ ya ị na-ahụ ụzọ kịta Chineke ekene dịrị gị Chineke imela ekene dịrị gị Chineke emeela ụbọchị taa unu ga-amara n'ezie na chi anyị na-efe bụ onye ukwu ala m ekwe gee ntị mmụọ niile nke na-agara gị ozi ụbọchị taa ka m na-akwụsị ọnụ ụbọchị taa ka m na-asị ụlọ ebe ọ bụla unu nọ gee ntị n'okwu nke Chineke n'ihi na Chineke kere ụwa n'uju ya onwe onye kedoro ya ụwa ọ na-eji mmadụ arụ ọrụ site n'okike ụwa n'ụbọchị taa dịka m na-abịala dịka onye amụma na ọrụ nke Chineke ka m na-ekwubi okwu n'ala ụwa m ekwe gee ntị nke mmụọ nke na-eli ma ọ bụ nke na-efe efe ma ọ bụ nke nọ n'elu ma ọ bụ nke nọ n'ala n'ụbọchị taa akwụsị m ọlụ ụnụ ụbọchị taa nke nọ n'elu kwụsị obibi abịala ogbugbu abịala n'aha Jizọs ihe mege m nwanne m nwoke Ukpaka nwanne m nwoke lechara m anya ọmụ nzuzu ọmụ ohi ma a na-ezuzu n'obodo niile ha na-ezugharị ohi ka na-aka ewute m bụ na nne m lechara m anya lechara m anya duka agwa nna akpa eji iwe gwara ngwogwo ya laa mana anya ka ihe niile gbapụrụ m n'anya ndị isi na-enweghị ihe karịrị Chineke nne m ị na-ekwukwanụ ngwa lekwe nna m ichie akịdị lekwe ihe niile ọ nọ na-ekwuchi onye ogburu onye nke ogburu onye nke ogburu ị ma na mmadụ bịa gwa m na nna m ga-eme ụdị ihe ahụ nna hụ ihe m ga-ahụ hụ ihe m ga-eji gbuo onye ahụ m ga-eme ya ngwa legodi anyị amaghị na ọwụ mmadụ dị ndụ bịabịa mee nna m ewu oduka obi a na-egbu mmadụ niile chai
n'ọnwa ihe a ka m chechara m tụlechara n'ime onwe m wee sị na enweghị onye ọzọ m ga-atụkwasị obi na awụghị onye abịa onye m ji tụlechaa ya wee sị ka m bịakwute gị ka ị bịa nyere m aka ka anyị ga-agbasa oziọma Jehova oziọma Chukwu ka anyị ga-agwa ndị mmadụ na Chineke ka na-adị ndụ ka anyị ga-agwa ndị mmadụ na Chineke ka na-agbaghara mmadụ mmehie ka anyị ga-agwa ndị mmadụ na Chineke ka hụkwara anyị n'anya mụnwa na onwe m ekpebiela n'obi ọcha m wee chegharịkwa na enweghị ihe karịrị Chineke mana onye m ji sị na site taa gawa m ga na-ezi ozi ọma na-esisi ụmụ ụwa na-akọwara ụmụ ụwa otu esi ebi ndụ m ebe chacha nne m oge abalị a anyị ga-abụ ezisi ozi ọma n'uhuru ọha niile ha gaa weta ya akwụkwọ nsọ gị ka anyị chere ka m ga-asa ahụ ka m pụta ka anyị gawa